toonu Chineke nnọọ n'ihe omume nke ụbọchị taa. Chineke nyere mmadụ ohere ime nhọrọ. Nke a bụ nsọpụrụ Chineke nyere ihe o kere eke, na o nyere Adam ohere ịhọrọ aha ọ ga-akpọ ihe niile o kere eke. Ọbụladị mgbe Adam meghere megide Chineke, atụmatụ Chineke a agbanweghị, dịka anyị ga-ahụ n'akwụkwọ Ndị Eze nke mbụ isi nke 18 amaokwu nke 21. Onye amụma Elaịja, mgbe o gosipụtachara ike Chineke, kpọrọ Izrel niile oku sị, rụọrọnụ taa ụzọ nke unu ga-eso. Ọ bụrụ na ọ bụ Chineke, soronụ ya. Ọ bụrụ na ọ bụ Baal, soronụ ya. N'ụbọchị taa, dịka ị ga-anụ ozi nke onyeisi ije ozi Pastọ Dr. W.F. Kumuyi, ana m akpọ gị oku ka ị họrọ alaeze Chineke nke na-edube na ndụ ebighị ebi, jụụ ịhọrọ alaeze ekwensu nke na-edube n'ọnwụ ebi. Anyị na-ele anya na Deuteronomy isi 30. Ana m agụ amaokwu nke 19. Deuteronomy isi 30. Ana m agụ amaokwu nke 19. Ọ sị, emewo m ka eluigwe na ala gbaa ama megide unu taa, ụmụ Izrel, na nde kwuru nde ha bụ ndị jupụtara n'ilu Chineke. Ejikwa njupụta ahụ ha jupụtara n'ilu Chineke na-atụnyere ndị niile ka na-ebi ndụ n'elu ụwa taa, n'ime ọgbọ a ma ọ bụ n'ọgbọ nke na-abịanụ. Chineke wee kpọkuo eluigwe oku, wee kpọkuo ala oku. O wee sị, mụ onwe m bụ Chineke pụrụ ime ihe niile. Mụ onwe m, onye nke nọbụrụ tupu e wee kee ụwa, onye nke nọbụnụ tupu Iden, onye nke nọkwa n'Iden, nke nọkwa mgbe Iden gasịrị, Chineke nke na-adị mgbe ebighị ebi, nke na-ebi ndụ ruo n'ụbọchị taa, wee sị, emewo m ka eluigwe na ala gbaa ama megide unu taa, na ọ bụ ndụ na ọnwụ, ngọzi ahụ na nkọcha ahụ ka m tinyeworo n'iru gị, gị rọrọkwa ndụ ka ị wee dị ndụ, gị onwe gị na mkpụrụ gị. Otu ihe ahụ, nke ahụ bụkwa ihe Chineke dobe n'iru Adam na Eve, ndụ na ọnwụ. Ụbọchị ọbụla ị riri mkpụrụ ahụ, ị ga-anwụ. Ma a sị na iwezuga onwe gị na mkpụrụ ahụ, e nwere mkpụrụ nke ndụ, mkpụrụ osisi nke ndụ, nke ga-eme ka ị dị ndụ ebighị ebi. Chineke wee sị, ana m etinye n'ilu gị na Eve, Adam, ngọzi ahụ na abụmọnụ ahụ, ghọrọ. Ha wee rọrọ ọnwụ, ha wee rọrọ ọbụmọnụ. Ọbụmọnụ ahụ wee bịakwasị ha site n'ebe ha nọ. Ọbụmọnụ ahụ wee bịakwasị mmadụ niile kere eke. Tupu oge ahụ erue, enweghị mmehie ọbụla ebe Adam na Eve nọ. Tupu oge ahụ erue, enweghị ọrịa, enweghị kansa, enweghị ikpu isi, enweghị anụghị ihe, enweghị ọkpa mkpọnwụ, enweghị ike ọgwụgwụ. Ihe niile bụ otu o kwesịrị ịdị ka ọ dị, mana ha wee bụrụ ndị nwere ihe ha ga-arọrọ. Otu aka ahụ, gị onwe gị nwere ihe ị ga-arọrọ. Rọrọ nke ọ ga-abụ nke ị chọrọ. Ọ bụ ndụ ka ọ bụ ọnwụ? Ugbu a, ha abụghị ndị ga-aza ajụjụ ahụ n'ọnụ ha. Ha ga-eji akparamagwa ha wee zaa ya bụ ajụjụ. Site na akparamagwa ha nke nnupụ isi dị na ya, akparamagwa ha nke mmehie dị n'ime ya, ka ha si wee rọrọ ọnwụ, ngọzi ma ọ bụ ọnwụ. Ha abụghị ndị ga-eji ọnụ zaa ma ọ bụ kama ha ga-esite n'akparamagwa ha wee si na akparamagwa ha wee rọrọ ọnwụ na nkọcha ahụ. Ọnwụ wee bịakwasị mmadụ niile n'ihi nrọrọ nke nna nna anyị ha wee si otu a wee mee ka o rutu anyị aka n'ụbọchị taa. Ma Jizọs sịrị, mụ onwe m bụ ìhè ahụ, ndụ ahụ, mụnwa bụ ụzọ, bụ eziokwu na ndụ. Bụrụkwa otu ụzọ ahụ naanị anyị nwere ike isi wee gbanarị ọnwụ. Ụzọ ahụ
bụ ịgbafe site n'akụkụ nke ahụ nke ọnwụ dị n'ime ya wee gafee wee si n'akụkụ nke nnupụ isi nke Adam na Eve anyị wee gafee site na nnupụ isi nke ihe niile mkparịta ụka niile na ime ka anyị mee nke ekwensu na-eme na nke agwọ ahụ anyị wee gafeta ebe Kraịst nọ. Ọhịa anyị ga-eme n'abalị a. Ana m agwa gị okwu ugbu a, ana m asị gị na ọ bụ ihe a ka ị ga-eme n'oge a dịka ị na-agafeta ugbu a wee bịakwute Kraịst. Mmehie ga-apụ, nhụjuanya ga-apụ, nhụjuanya ga-apụ, ihe niile bụ ibu arụ niile na ibu arụ na nrịarịa ekwensu bata na ndụ anyị, a ga-ewezuga ha niile kpamkpam n'abalị a. Kama ị ga-enwe ọnwụ, a ga-enwe ndụ n'ime gị, ndụ nke ebighị ebi, ndụ nke a na-adị ebighị ebi, ndụ enwebigara oke, ndụ nke ọṅụ, ndụ nke eluigwe n'aha Jizọs. Malite n'oge ahụ, ndị mmadụ na-ahọrọ ihe ga-eme ka ahụ ha dịghị ụtọ. Mmanya na-aba n'anya ga-aba ha n'anya, marijuana ga-aba ha n'anya. Bido n'oge ahụ, ihe ahụ Chineke si emetụkwana aka, erikwala ya ka ha na-emetụ aka, ya ka ha na-eri. Ihe niile bụ mkpori ndụ nke anụ arụ, ma ịkwa iko ndị lụrụ di na nwunye, ma ịkwa iko ụmụ okorobịa na agbọghọbịa, ihe nke a ka ha rọrọ. Kama ọ ga-abụ ngọzi, o wee weta ọbụmọnụ. Kama ndụ ga-abịa weta ọnwụ. N'oge a, onye ọbụla bụ onye Izrel, onye ọbụla bụ onye mba ọzọ, onye ọbụla bụ nwoke ma ọ bụ nwaanyị, ma ọ bụ nwata nwa agbọghọbịa ma ọ bụ nwata nwa okorobịa, na-agabiga abụmọnụ ahụ. Ya mere, onye ozi nke ọnwụ ghọtakwa na nrịarịa bụ onye ozi nke ọnwụ. Ọnwụ na-eziga ọya, gaa nweta nwoke ahụ. Ana m abịa. Ọrịa ahụ wee bidozie nwa obere wee na-aga n'iru na-akwa onye ahụ aka wee ruo mgbe ọnwụ ga-egbu onye ahụ. Ma Kraịst sịrị, onye ori ahụ na-abịa ka o zuo, ka o gbue, ka o wee lakwa n'iyi. Ma mụ onwe m bụ Kraịst abịawo, onye isi agha anyị abịawo, onye nzọpụta anyị abịawo, onye ahụ na-enye ndụ abịawo, onye ahụ nke na-abịa wee bibie ọrụ niile na ndị ozi niile nke ọnwụ. Onye ahụ na-abịa ka ọ tọpụ anyị n'agbụ abịawo. Ọ na-abịakwute gị ugbu a n'abalị a. Ebee ka ị nọ? Ọ na-abịakwute gị ebe ahụ n'abalị a. Chọpụta na ọ bụ ihe anyị rọrọ, ọ bụ mmehie anyị, ọ bụ ajọ omume anyị, bụ nnyefechasị onwe anyị n'ihe ahụ Chineke jụrụ ajụ. Onye nwe mere anyị ji nọdụ n'ọnọdụ anyị nọ taa, o wee sị gị rọrọ ndụ. Ọ ka abụghị ihe a ga-asị na oge agago. N'abalị a ị ga-arọrọ ndụ. Ọ bụghị ihe oge ya gagoro, ị ga-arọrọ ngọzi n'abalị a. Ịma, ọ gwara ha sị ha na onye ọbụla n'ime ha, n'agbanyeghị ogologo ebe ọ gatere aka ma ọ bụ omimi ọ kpọworo na mmehie ma ọ bụ ọgbụgba ndụ ya na ndị otu nzuzo nwere, ọ sị n'abalị a rọrọ ndụ. Ọnwụ ga-esi n'ebe ị nọ pụọ. Ị chọrọ nnwere onwe ahụ? Ị chọrọ izu ike ahụ? Ị chọrọ ka gị na Chineke dozie? Ebee ka ị nọ? Wenigodo aka enu, weni aka enu. Ọ bụ na ị na-eweli aka enu, guzoro ọtọ n'ụkwụ gị. Ka eluigwe hụ gị, welie aka gị elu. Ngwa guzo ọtọ n'ụkwụ gị, guzoro ọtọ n'ụkwụ gị, guzoro ọtọ n'ụkwụ gị. Ị chọrọ ka o wezuga abụmọnụ ahụ, ka o wezuga mmehie ahụ, ka o wezuga ntaramahụhụ ahụ, ka o wezuga ọkụ ala mmụọ. Ị chọrọ ka o wezuga ihe ndị a. Kedu ebe ị nọ? Gwa onye nwe anyị ihe kpatara iji guzoro ọtọ ugbu a, wee sị onye nwe anyị, lekwa m n'iru gị. Achọrọ m ka ị gbaghara m mmehie m. Ebe a ka m nọ n'iru gị.
want your achọrọ m salvation. nzọpụta Here I gị, am. lekwa m n'iru I gị. want peace of Achọrọ m mind. udo nke obi, Here lekwa I ebe m am. nọ. I want Achọrọ m rest izu ike in my n'ime soul. mkpụrụ obi m. Tell the Gwa Lord, onye nwe anyị as okwu. you are Na standing, dịka ị and na-eguzo tell the ọtọ Lord, ugbu a, I know gwa onye nwe anyị na ị maara those were the na ihe sins ndị a bụ mmehie ndị that ahụ landed mere me ka in trouble ị baa na under the nsogbu, curse. nke mere ka ị bata n'okpuru As you abụmọnụ. save me Dịka ị na-ekwubi ya n'abalị a, as you forgive dịka ị me na-agbaghara m tonight, n'abalị a, onye Lord, nwe anyị, by your site na amara grace, gị, by your site na help, enyemaka gị, I will not agaghị m return alaghachi to ọzọ them na mmehie ndị ahụ anymore. ọzọ. Alcohol, Mmanya na-aba gone. n'anya agawo, ịṅụ Smoking, sịga agawo, gone. Dirty ibi ndụ life, riri unyi na iru Chineke agago, deception, lying, ịghọrị gone. mmadụ na ịtụ asị agawo, Idolatry, idol ikpere worship, arụsị gone. agawo, ịgba Wickedness, ajọ cruelty, na imegide gone. mmadụ agawo, Robbery, izu ori either with a ma ọ bụ gang, gị na ndị otu gị, or by ma ọ bụ gị na-anụ gị, yourself, ma ọ bụ naanị gị ọgago. fornication, Akwamiko adultery, okorobịa na agbọghọbịa ma ọ bụ Lord, nke ndị lụrụ di na I nwunye hand over ọ gawo ugbu a. Onye nwe anyị, everything ana m unto enyefe Christ. gị ihe niile. I need your Achọrọ m mgbaghara forgiveness. gị. And I turn away Ana m from all atụgharị those pụọ evil n'ihe things. ọjọọ ndị a niile. Take them, Wezuga Lord, ugbu a, onye nwe and anyị, remove wezuga ugbu a. all my Wezuga ajọ omume m transgressions, niile, all my wezuga mmehie m sins. niile, Remove them from wezuga ha me niile n'ebe m nọ, as far ka ha dị anya as n'ebe m nọ, the dịka east ọwụwa anyanwụ is dị anya from the n'ebe west. ọdịda anyanwụ dị. I believe, Ana m ekwenyere Lord, gị, onye nwe anyị, the moment na you believe, ngwa ngwa ị it's kwenyere done. na emewo ya, emewo ya. He gave us the O nyere anyị promise. nkwa ya He na cannot ọ gaghị lie. atụ asị. He Ọ said, sị gị "Call, bịa, and I will aga m save azọpụta you." gị. You have called, Ịkpọkuwe ya ugbu a, believe kwere that he na ọ has saved zọpụtawo you. gị. And the joy Ọṅụ of nke salvation nzọpụta ya will ga-abata register in n'ime your obi gị. heart. And the new Ndụ ọhụụ life ahụ will be ga-abụ given nke e nyeworo unto you. gị. I'll Aga m pray ekpere gị for ekpere you ugbu a. now. Father, Nna, in the name ọ of bụ n'aha Jesus, Jizọs. I thank you for Ana m ekele gị everyone n'ihi onye ọbụla, that has onye ọbụla recognized chọpụtara the reason ihe for the kpatara curse, ọbụmọnụ ji bịa na ndụ the ya, pain, the na pressure, the mgbu niile punishment, na ntaramahụhụ for sin. niile nke sochiri and they mmehie. have confessed, O wee kwupụta ya, and they have o wee repented, chegharịa, and they have o handed wee over were ihe niile their ndị a sin, niile, their mmehie transgression, niile their ndị a iniquity wee unto nyefee you, gị. according to your Dịka nkwa gị promise. siri dị, Remove their wezuga sin mmehie ha as far ka mmehie ha as dị the east anya from the west, dịka in ọwụwa anyanwụ dị Jesus' n'ebe ọdịda name. anyanwụ dị, n'aha Jizọs. them Onye nwe anyị, nye ha forgiveness now. mgbaghara nke mmehie, Grant them nye ha peace of udo mind. nke obi, Grant them the nye ha joy nye of ọṅụ nke salvation. nzọpụta, Grant nye ha them the new ndụ life ọhụụ of a ahụ new nke creature. onye ekere ọhụụ. Confirm Mee ka nke a that guzosie ike, salvation in mee every ka heart, in nzọpụta every guzosie life, ike na ndụ ha here niile, and n'ebe everywhere. a ma In n'ebe ọbụla. Jesus' N'aha mighty Jizọs name Kraịst ka we anyị pray. kpere. Amen. Father, in Jesus' name, we thank Nna, you because we know Ọ bụ n'aha Christ Jizọs has anyị na-ekele gị n'ihi na anyị maara removed na every Kraịst curse from arụzuwo everyone. ọlụ Therefore, Lord, we iwezuga pray your abụmọnụ grace niile can pụọ na ndụ onye destroy ọbụla. every Ya mere onye nwe curse anyị from every na-ekpe life ka in itijie Jesus' ma name. laa n'iyi abụmọnụ Every ọbụla nke dị na ndụ yoke of ọbụla the n'aha enemy. Jizọs. Take everything away right Yoke now ọbụla in nke Jesus' ekwensu, name. wezuga ihe ha niile wezuga As you ha have niile forgiven ugbu a their n'aha sin, Jizọs. Heal their sicknesses. Dịka ị gbaghaworo mmehie ha, Open the eyes of the blind. gwọọ ọrịa ha niile Let the dị deaf iche iche. hear. Let the lame Meghe anya rise onye up kpuru and ìsì, walk. ka onye Let all ntị the chiri nụ ihe, tumor, all the onye swelling kụrụ vanish mkpụrụ away kulie from gaa their body ije, right now. ka ihe niile Let that zaliri azali goiter na-arụ be cancelled pụọ na-arụ right ugbu now. a. And all the Ya bụ suffering ihe of fulitere elu the ka a oppression kagbue gị of ugbu a. the enemy, Lord, I Ya pray mere, every nhụju anya sickness, niile every suffering, nke every mbịanụ n'ala nke oppression onye be iro, removed ana in m ekpe Jesus' ka nrịanrịa name. ọbụla, nhụju anya ọbụla, ka anyị wezuga ya Long-standing ugbu a n'aha problems in any Jizọs. life, long-standing Nsogbu niile infirmity, sickness, dịworo anya na pain ndụ in ha, any life, nsogbu niile, anywhere. nrịanrịa niile Take it away in nke dịworo anya na Jesus' ndụ ha name. na ndụ onye ọbụla, wezuga ya ugbu a Incurable n'aha disease, Jizọs.
I command you. ọrịa Be na-adịghị healed agwọta right agwọta now in Jesus' ana m enye gị iwu name. ka a gwọọ ugbu a Everywhere n'aha now, Jizọs. Lord, manifest yourself. Ebe ọbụla ugbu a onye nwe Manifest your anyị power. gosi ike gị, Manifest your deliverance. gosi ike gị Manifest onye your nwe anyị, miracle. gosi onwe gị, Everywhere gosi nnapụta in gị, this gosi location, ọlụ ebube gị everywhere ebe ọbụla ugbu a, outside, n'ebe anyị nọ confirm ugbu your a, miracle ebe in ọbụla everyone right n'ebe ndị now. ọzọ, We mee thank you ka ọlụ ebube because gị it is guzosie done. ike na ndụ onye ọbụla It is ugbu a. confirmed Ana m from ekele heaven. gị n'ihi It na ama is m n'imewe ya. confirmed in our Ime lives. nwoke guzosie ike It site n'eluigwe. is done. Ime nwoke guzosie ike na ndụ anyị. Jesus' Na name we pray. Jizọs. Amen. I come before you today, and there's just one thing that I want to say. Thank you, Lord. Thank you, Lord, for all you've given to me, for all the blessings that I cannot see. Thank you, Lord. Thank you, Lord. With a grateful heart, with a song of praise, with an outstretched arm, I bless your name and thank you, Lord. I just want to thank you, Lord. Thank you, Lord. I just want to thank you, Lord. Thank you, Lord. Ndewo maka isonyere anyị n'ije ozi nke ụbọchị taa. Ekwenyere m na Chineke zutere gị n'ije ozi nke onyeisi ije ozi nke GCK, Pastor Dr. Kumuyi, igosi gị ike nke dị n'ime nhọrọ. Ekwenyere m Chineke na ị ga-emezi nhọrọ. Ọ ga-amasịkwa anyị iweta nzaghachi gị, igosi ikwesị ntụkwasị obi Chineke n'ime ndụ gị site n'igwe mgbasa ozi. Ka Chineke gọzie gị n'aha Jizọs. Amen.